n'elu si ejide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene Eze-Ana Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị Odinana bụ eziokwu Odinana bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma gị jere m ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma gị jere m ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị fọndambaki ndị oche enyi anyị fọndambaki fọda sekala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feta mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụtara ọchịfa okwu n'ụka agakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi ya n'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ Odinana Igbo and charms are two different things. ọ bụrụ na ị gee ntị na nkụzi ị ga-amụta something that will change your life for good. maka na like a na-ekwu oge ọbụla what you don't know is only a mystery to you and not to all. mana before anyị gaba n'iru maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na social media ma ọ bụ n'eziokwu TV ma ọ bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. anyị na-agba afa miri emi dukwazi ọrụ mmụọ dị iche iche. abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration ministry. But Thursdays ka anyị ji enwe our administration nkwubi okwu n'isi mmadụ dum yana na isi ndị friends of the temple and children of the temple yana na isi ndị ọzọ ihe anyị na-eme na-amasị maka na ike dị n'okwu ọnụ. abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo, so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help you live better life. mana before anyị gama n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Maachị na-aga n'iru. ị ga nwere ike iso na ya bụ aja maka na aja a na-achụ throughout the month. aja mbuli elu, aja ịpụchi ya, aja esigoro na ya buli imirikiti elu. aja anyị malitere ịchụ aja ihe karịrị arọ na abụ. As we speak, on nwere ndị buku throughout 2024 ka adị sure na ha emisiri single month. ihe anyị na-eme na anyị na-ewe ya prayer request debe n'ọta na-achụ aja na-aga ụfọdụ ikwubi okwu n'isi gị n'isi ụtụtụ a ejega Odinana temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị nke ọnwa. ụbọchị nchịkọta anyị ga-eje na mmiri je chụọrụ ndị mmiri aja gbagotazie na temple chụọ aja to entities of powers. then je n'ebe nchụ aja gbuo ebube wee sara aka aka tell you na ike dị na aja a na-achụ n'ikpe. So ike iso na aja ihe ga-eme chaatị m na WhatsApp nọmba 0813-8243-871. I repeat 0813-8243-871.
43871 maọbụ 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Choose so I forward or your token donation. I can't number the one chat. Because I want to so in Ezeoku TV. And I watch this in Ezeoku TV like in Kuzi and Anota. Each of them know some of you share their money. Then my YouTube channel, Ogbuefi Eze-Ana, ugochitubelu. Abokani in Ezeoku TV. When Hollywood movie on watch na channel I. Then ugochitubelu movie production na YouTube watch here through life stories and Hollywood. Abokani mo we na Ezeoku great movies na YouTube. Chat watch pass here. Odinana Igbo movie, join Ezeoku TV Nollywood movies. You watch ya. Can watch, can subscribe. You will never more updates. Then I come at any little Kuzi idea. Kuzi idea will be a Kowalagi head each. The Odinana Igbo. Yano. Other than Mother Nabo, near Amaj, Odinana Igbo spirituality and charms as the same thing. About Ezeoku. Here you will be doing this administration. Book I were opportunity and I one or two muddy hammer. You know why? Edu enwe ode mbagoju anya de tu abuna. Odinana Igbo senators were structure, and all because of that structure and structure that way, when edu enwe lacuna, and when we created this vacuum of lack of information, and all nya God you edin that easy, hearing the by area front and back. Like I always say, I want to know from the Anyaria, colonize the Bai, colonize the China and India. Mana China and India, you just know who he can. You did the Malahit he can. Macano code number, they get them banny. And no more the number, they dumba, on a name here, no do see me, those who suit to gods of the land. Couldn't when panning. But China and India remains the fastest growing economy in the world because they are doing their own thing with the support of the gods of their land. Don't ever touch our morality, our spirituality. They preserve theirs. Africa. No abuso boy. And the area in the Abuka when we can penetrate here, we take advantage of us, our ignorance. And that is why we are suffering, because of lack of our vision and knowledge. Now all that lacuna, can block one now. By you provide that information, the matter lacking before, but an information is power. I can tell you, all the information and the man what are now, in ancient time, those dark era, dark era, they actually succeed massively because here had you ebia abroad Odinana. Then I can manage Kuzi idea. Here na check one again. Now Igbo spirituality is holy. Odinana Igbo. And we're on to the spirituality aspect of Igbo spirituality. But no way to Kankawale. Kiriye Matalo, no Nabo, the mother, the no into science in all ramification. Now, then I practice the occultism. How do that church? For the na akusiku na leaders of the church and the opening doors into this scientific aspect. Manogonombe linkly their religion and the scientific aspect. Manada the magical the spirituality aspect of Odinana and the scientific part. Making charm is scientific. Is mixture of various vibrations and the contents as one. Do you understand the way the name of mad?
Jabu, water chlorophyll, water some of other things, components, mix here together. And we can say no antisonate, more no free boy, or blue components. Then when you get the maximum strength of a hatch or call, air to a cham. Or the one I cham is making of combination of different things. Combination of different things, kg of science. So the ability to bring A and bring B, Onyeginka, is science. I don't have my age, I in a primary school. I call then go to primary color and secondary color. They bring this and this color and this color, Onyegi this color. It's science. Because it's their ability to know that bringing this and bringing that, this will give this one. It's formulation. That is charm. You know why I think against charm? Charm has limitation. Charms has limitation. Yes, and when positive charms, when negative charms. I can break water. But then I check why I teach. Me question is surpass in either Bogota and spirituality. It surpass the level of gross material. Here we get a Bogota to a spiritual level, very high. Here, but then you say the level of charm making. Charm is a gross material. That is the component of charms. Be here what I don't know why that is gross material. Now, above all here what I don't know why the powers. A seed, gross material. But spiritual maturity made a seed into the other plates. Actually, go into deep because now today actually how they can see what now our students they grow gradually. So I sound or too technical for them to understand. So I'm gonna there. But then I check what Igbo spirituality bo consists now the 10 Commandments. In fact, the 10 Commandments is the compendium of the entire Igbo spirituality. What do you hear now? 10 Commandments is the bedrock, the compendium of the entire Igbo spirituality. So, can you hear that? In Nachi Kowada Igbo spirituality based in law of karma. Ofo no. Whatever you sow is what you reap. Oh, nya batana na nsani Igbo bụ based on onye megidere nwanne ya. Don't take what is not yours. You must be balanced or follow and whatever you do. So Igbo spirituality consists in ekwuwa aka ọtọ, ọfọ, ijide ọfọ, ijide ogu, fairness and justice. So onye bụ onye ọdịnala, achọrọ ka nghọta ịghọta ihe bụ ọdịnala. Ọdịnala bụ ọdịbendị ọkpụtọrọkpụ ihe dị n'ala maka na ana na-agọzi mmadụ. Kpata na Book of Leviticus jego na-agwa isi gị na ndị na-ebi ndụ dị mma na ya ga-agọzi ana ha ka ana ha wee mịa mkpụrụ. So the blessings of God is on the land. Unu mee ihe dị mma anụ na amịa mkpụrụ ọ bụla blessed to unu nwa. Ọnya kpatara na n'obodo mee mmehie megide Chineke eweziga mmiri ozu ha na-ama eme nri ha n'ọnụ oge ụga. Because ọ bụrụ na ihe niile all things are equal, the land will bear fruit as a blessing, as a reward to ndị bi na. So nke na-achịkọwara ka ịghọtagoro ihe bụ ọdịnala. Ọdịnala bụ onye anwa na-asọ nsọ ana. The person onye anwa na-edebe nsọ ana anwa bụ n'ọma ihe Igbo na-asọ nsọ. And they break going on ọdịnala. Wee gwa ọdịnala bụ 10 Commandments. Na 10 Commandments from 1 to 3 bụ ebe o si gbasị Chineke.
gbasara ya na entities of force. But bido na iwu nke not iwu nke iri wee dosi gbasa mmadụ etu mmadụ ga-esi na-ebi ndụ ka e wee nwee harmony in this gross material world. Now ihe na-achọ ịkọwara gị bụ na n'ọdịnala Ten Commandment ụka o wee dịrị mmadụ mma. So onye bụ onye ọdịnala? Onye ọdịnala bụ onye na-edewe that Ten Commandment. Onye na-asọ nsọ ala, onye ma na ya ama eduru nwunye mmadụ, onye ma na ya ama eje were ihe abụrụ nke ya. Ịchọ iwe ihe mmadụ si ya, should I take? Ọ sị gị yes, ọ sị gị no, leave it. Onye ọya batara n'ọdịnala Igbo ije nwụrụ atụrụ mmadụ ime n'ụsọ ala, ije gwuru ji mmadụ ime n'ụsọ ala, ị na-ege ntị? Yes, ị ga-emeri those things with the permission of the person. So ihe niile anwa asị ga-enwere ọkụ mmadụ ibe gị anya ukwu, ma ọ bụ ga-enwere ọkụ nwunye mmadụ ibe gị anya ukwu. Ihe niile ọrụ ihe na-agụ na iwu nke Chineke. Ihe niile abụ iwu Chukwu, andọ iwu abụ iwu ọdịnala. Idebeghị anya idebeghị iwu ọdịnala. So ọ bụrụ iwu onye ọdịnala ị nara edebe iwu Chukwu, forget it, bụrụ onye ọdịnala. So the basic of iwu onye ọdịnala bụ idebe iwu nke Chukwu anwa. Yes, onye nwa bụ idebe iwu nke Chukwu abụ na iwu onye ọdịnala. So ọdịnala Igbo as encourages us to live an upright life. Ndị nna nna anyị ha biri ndụ dị mma, gosi pure love. I remember story I call gbasara my grandfather who happens to be onye ọdịnala, bụrụ dibịa chi ọzọ, kpatakwa ego a na-akpata mgbe gboo. Maka mgbe ego a na-akpata mgbe gboo, all love na-achị. Mgbe ahụ adịele adịele. Ihe eji ama ọgaranya mgbe gboo bụ na ị nwere ike inwe ego, onwe onye agbata obi gị nọ na mkpa, ọchọ ibiri ego, ihe ọ ga-eme gị as collateral. Ọ sị gị na ife ana ya dị n'afọ na Ogbuefi ana anwa, gị were ana anwa in exchange of ego ya ebinye. Then mgbe ị na-akọzi dị ana, mgbe ọbụla onye ọbụla from the generation na agbụrụ ya wetakwa data ego anwa, inyekwa ya ana. I remember my grandfather once told my father mgbe ọ dị ndụ, nna m gwara m ya sị m na eso mmadụ particular land, plus of land nso wee na-akọ when I was in primary school. So that particular land, emechara we lost the land. Ka guys we lost the land. Na the family enyere na my grandfather gwakwuru ụmụ ya si ya adịkwa ama na ana adị ebe dị etu a na mgbago abụrụ ana anyị, na ana belong to so family. Mgbe ọbụla onye ọbụla from that family bịara maka dị ana, they did this for them. N'ọwa akpa ego na abụ ka eji wee biri daba ego. Ha etikwa na arụghị ọmụrụ nwa, azụmi nnọọ wogoro donkey years for ha wee bịa maka dị ana. Si etikwa na ego maọbụ na-asị na ego elu is globally, si natakwa ha that exact amount their great grandfather ji wee biri ego. And ihe a ka emere eleta bụ mgbe a bịara ịkwụ ụgwọ ana, ego ole ka akwa ọ 400 naira, that is akpa ego na nwere ihe na-aghọta. Ndị a bụ sense ka na-agwa gị, ndị nna ya sense. Ọ bụrụ na onye ọcha mere ihe a, a ga-agụnye na life of the sense, a ga-eji canonize sense. Mana nna m nwe onye ka mana mụ na nwe m kwuru na senti nke m ka ọ bụrụ, ị na-aghọta? So the man biri ezigbo ndụ o biri in the sense that na elota bụ mgbe m dị, my mother told me this story when I was having convulsion as a small boy. My father na onwe was na take after his father, so onye nwa adị alụ ọdịnala. So when I never convulsion, we brought him to another herbalist, nọkwa na my village then, who happens to be a kind of friend to my great grandfather. So the man we treat chamu, ka chamu ihe convulsion na ka cha ha n'aka. Yes, ka cha ya. So my mother wee jụọ si ego ne ka na ego ne ka ya enye gị. Ọ sị no, ọmụcha amụ sị ya ka ego ya esi na ani ego. Ya nọkọta ya na nwa ezuma na ebugo. That is afọ ozi ya na ani ego. That man was a good man. To the man sigara na ego, that treatment only when I was small. And the man passed here on. I remember that time we were still small. More of that man from here na more that after my grandfather. And then the oldest man on a buy in our village, last year, 100 and something years, told me that he knows the man one on one. He was a good man. Ezigbo onye ọdịnala ga-abụrịrị onye na-asọ nsọ ala, onye na-ebi ndụ dị mma, akpọ ọgụdọ eziokwu maka ibe nke mara nsị amaghị ya ebe ụlọ.
ịbụ na onye a na-ekoro ọkụ abalị na-efuru na nwanne na-asa ala ma ọ n'obodo akpọọ gị ka ikwu eziokwu and ịmacha nke bụ eziokwu ijiri because of na-abịa na be gị some days back nye gị some catch gift maka ihe ikwu ọnụ na iburu onye na-awụsara mmadụ enye ule iburu onye na-anọkọta ị na-ekechi si ka nwa nwunye di gị agba nwa ndị ụmụnna ya ka ị gbachie ha ka a ghara ịga n'ihu iburu onye ọdịnala. So ihe nna-achọ ịkọwa bụ na onye ọdịnala abụrụ nzu, onye ji nzu n'aka ma onye ji edo n'aka ma onye ji nkwụ ọkụ ma onye jikwa ọfọ osisi iwe ọfọ. A sị na nwoke si na-eji ọfọ, nwaanyị si na-eji ọfọ n'ọfọ ma onye ji elu. So onye na-ebi upright life onye ji ọfọ ahụ. Ọ bụ ọgwa na onye sịrị na onye adịghị eje ụka maka na o nwere mistake unu na-eme. Ọ na-abịa daro village, that's your uncle, yes, gị nwa na-ene m anya, that's your uncle anwa adịghị eje ụka, ịtag ya onye ọdịnala. Who does that? Onye gwara na onye adịghị eje ụka ọ bụrụ onye ọdịnala. So ihe niile a nwere ike ọ bụzie na onye anwa na-eme mpụ na ọtọ ịtag ya onye ọdịnala. So ihe na-achọ ịkọwara nkịta bụ na Igbo spirituality is holy and does not support imejọ ana, ime nsọ ana. So ama nịghọtara that one. So onye nwe onye ọdịnala, that old man, that man na village na-atụ nzu na-akwụba aka ya ọtọ akpọ ya n'obodo kwuo eziokwu nye onwe onye ọdịnala. Na-aghọta? Then abịazie n'ime charm, agwa na charm wụ sayensị n'ọrụ onwe. Onye agbata na-abịa n'ime ịbịa dị ọdịnala hierarchy. O nwere onye a ga-asị na n'ọbụ okenye ojide ọfọ nọrọ n'obi representing the ancestors. Onye ọdịnala ka ọ bụ. O nwere ike ọ nọrọ n'obi bụrụ the oldest man ma ọ nọ n'obodo bụrụ the oldest man. Ọ bụrụ na onye maka ibu aka ji ọfọ arụsị be ha gburu. Ifuru ya n'ọdụ okenye ka eji efe ya bụ arụsị. Then onye dị etu abụ onye ọdịnala. Asị nọ ya abụ dibịa. Ihe a na-asị kere onye bụ okenye olugo anaghị na olugo gị bụ chief priest aka ji ọfọ. So ihe na-eme mmadụ onye ọdịnala, agwara m ụlọ na ọ bụrụ onye bụrụ ana dibịa ọ bụrụ onye ọdịnala. Ị na-ege ntị? Gịnị bụ dibịa? Dibịa simple means a specialist. Onye bụ ọ daa akpọ n'ihe gbasara sayensị ma ọ bụ n'ihe gbasara nke a ma ọ bụ nke ọzọ ka anyị kọwara gị. Dibịa bụ okwu ewetalụ from onye kacha mmalụ. Achọrọ m ka njebe ito detail of dibịa mana ya na-achịkwala ka iji di enwere gasị na onye abụ diji specialist ihe gbasara ya mfanụ. Dinta onye gbasara specialist ihe gbasara ịgba nta. Ghọtara ya? So dibịa simple means science bịa pụtara chukwu abịa. Then onye bụ di ihe gbasara sayensị mana abịa na sayensị ahụ ekewezie na onye abụ dibịa mkpọrọgwụ n'ọgwụ ọkacha mara ihe gbasara mkpọrọgwụ ma ọ bụ n'ọka awụ mkpọrọgwụ dibịa afa. Ọ bụrụ ya ka nchọ ijekwa aka ya na-achịkọwara gị bụ na dibịa is a profession. Nwe ihe na-aghọta? Dibịa esoro na ranking of obodo. Nwere ka obodo na-agụ the ranks of obodo, the hierarchy of ndị na-achị obodo agụnye dibịa. Onye kpatara na etu esi eme ihe gbasara ọdịnala ara agụnye na dibịa. O nwere ike obodo asị na-achọrọ ndị okenye ma ọ bụ ndị na-eje ozi na-ejere ha ozi. Ọ bụrụ na ndị ushi, ọ bụrụ na baya akpọ ha ndị ushi na ndị ọga, anyị ga-abịa na ọnụkọ ọbụla onye bụ okenye na onye na-eje ozi ọha bụ ndị ushi na ndị ọga. Ndị okenye, ndị ushi, ndị ọga bụ ndị na-eje ozi. Ihe a nara enwee ndị obi, nwee ndị aka ji ọfọ, nwee ndị chiri ọzọ, nwee ndị ichie, the Igbo's cabinet and the Igbo hierarchy enwe na Igbo setting. Enwere dibịa. Dibịa wee profession. So ị na-eme ifu dibịa mere ihe ọjọọ ekunye na onye ọdịnala. Dibịa is like a medical doctor nwere hospital ya. Dibịa wee medical doctor nwere hospital. Etu a medical, so ọ bụrụ medical doctor nwere hospital na nwee ihe ọjọọ o mere ijekpọwa Catholic Church ma ijekpọwa akwụkwọ ọ na-eje.
ụdị ihe na-arụta ọ profession ya. So o nwere dibịa melụ mpụ na ọtọ n'ọkwa onye ahụ dibịa na o melụ mpụ na ọtọ n'ọkwa ọ bụrụ ọdịnala ka ihe enye aja afa. O nwere dibịa adịka nsikwarụ na-enwere dibịa dị iche iche ma dibịa mụrụ na mpaghara dibịa iche. O nwere dibịa na-agwọ ọgwụ merụ mpụ na ọtọ nọ echi ịkpọ ya afa ihe o mere agụ ma kpọọ ya afa na ọnya ma melụ. Don't give it to ọdịnala, because na charms making and the Igbo spirituality are two different things. Onye na-akọ o nwere onye na-onye ọdịnala ọpụta ụtụ oje tụọ nzu jee n'obi ndị iche walụ ha ọjị ọma na-agwọ ọgwụ. So ịgwọ ọgwụ bụ skill a na-amụ amụ nwere ihe na-arụta. Yes, dibịa na-agwọ ọgwụ o nwere ndị ọdịnala anyị na-eji ha na ụdị phytoscience aka ha na-eme. Ịghọtara ya? Bịa na nwa a tolitekwa ọ na-enye anya n'aka nna ya fụ ụdị ọgwụ nna ya na-agwụ so nna ya na-agwụ ọhịa mụrụ. Ọnwụ na chọrọ ịgwọ ọgwụ ị na-arụzi dibịa ọbụrụ ọla anyị na-aka chọrọ iso isu ya a na-agwazi na-eweta 1+1 ọ bụ 2 weta nke a weta nke a weta nke a weta nke a o wee nye the concentrated power a chọrọ for ịgwọ that particular ọgwụ ọ bụrụ charm. So ọ na-emezina mistake ị na-eme onwe onye gwọrọ ọgwụ were eko ya ọdịnala. Igbo spirituality dịrị onwe iche. Igbo dị spirituality bụ onye na-asọ nsọ ana bụ onye Igbo onye na-asọ nsọ ana. Naanị onye na-agwọzi ọgwụ dịrị onwe ya iche. Echefukwara na nkọwara gị na-enwere ụzọ ọgwụ dị ụzọ naanị. Enwere dangerous charms and protective charms. Yes, mmadụ nwere ike ịtụ egbo na biya. Onye ọbụla ji ihe ọjọọ bata na biya ka o neutralize ya as a scanning machine. Ihe aka abụrụ ajọ ọgwụ. Mana o nwere ọgwụ dị iche iche ka mgbagha ga-atụ ihe ma ọgwụ ajọ ọgwụ. And ụfọdụ ọgwụ a ka ọ na-awụ ụfọdụ gwọchasị ya emechi onye mee nsogbu na be ha chi na ọdịnala mere ya ọ bụrụ eziokwu. Achọrọ ka o doo anya. Ọ bụrụ na nna gị bụ a cultist, ọ bụ a cultist, then na practice too many occult practices, then mechara nyebe nsogbu na family ya mana o nwere ike ọ bụrụkwa night ma ọ bụrụkwa onye ụka mana obi obido to so many occult practices. Ihe ndị ahụ o metara ọdịrị ya ihe a bụ na ọ nọ n'ụka mana ọ chọwara ike mbute ma ọ fem ma ọ ihe ọbụla wee ma ọ chọwara power wee nwee ike banyezie n'otu nzuzo dị iche iche gasị o si na ya wee ebe wuru grand patron and whatever. Now nke ha dịrị onwe ya iche, nne ji dị iche, nne dị ọjị ọdịnala dịrị onwe ya iche. So o nwere ndị bụ ndị ha bụrụ ka ọdịnala mana ha nọ n'ọdịnala. Etu esi enwekwa na-abịakwa na Christianity and other religion. Enwere core members, enwere lukewarm members. O nwere ndị ụfọdụ ndị nọ na spirituality dị iche iche na okpukpere dị iche iche enwere ike split blood, enwere ike ime ya because nọ na-atụ egwu mmụọ anwụ ọ na-efe. Maka na the last time I checked, o nwere any religion mere encourage gị gbuwe mmadụ. So ọ bụrụzie na o nweziri ndị their own interpretation ha achọzie ebe ha ga-esi konye as excuse ka ha wee na-egbu mmadụ ka ha gbasara onye ahụ. So e nwere lukewarm members in all religion. So onwe onye dabere n'ọnda ọdịnala na-egbu mmadụ ma ọ na-agwa ajọ ọgwụ onye a na-emere onwe ya n'ike onwe ya ụlọ ama ebu ihe ndị ọdịnala onye na-achịkọwa maka na ọ bụrụ ọdịnala si ya mee ọdịnala na-asọ nsọ ọbara akwafu ọbara na-agba ọsọ ọchụ. Ife na ọ bụrụ ọdịnala and ọdịnala mgbe ọbụla e mere ụdị ịrịtọ ị ga-ejerịrị kpụọ alụ. So ọdịnala dị nsọ dịrị onwe ya nsọ kama na enwere lukewarm members dịka esi nwekwa lukewarm members n'ụlọ ụka ma ọ bụ n'okpere ndị ọzọ. Maka na ajọ onye agụdo onye ori kere afa Matthew, kere afa John, kere afa John Bosco, ọ bụrụ afa ndị ụka. But I'm not saying na a core religious person ga-ejebe ori buru egbe jebe ori. Ndị na-emekwa ịza akwụkwọ ndị ụka lukewarm members na okpere dị iche iche. So kere ihe kpatara unu ji wee heti ọdịnala so much na lukewarm member ọbụla na ha dị under ọdịnala mee nke ebozi ọdịnala wee criminalize ọdịnala asị na ọdịnala dị diabolic. Ọ bụrụ eziokwu ya ka nchọ ka nkọwa. Ịma na Igbo spirituality enwere Sunday school, enwere children class, enwere catechism ebe a ga na document na-akụziri ụmụazị ihe from birth or from mouth to mouth.
onye ka ndị anyara ji wee break our system wee kọ na ụmụazị na ụmụ nwaanyị na ụmụ nwaanyị out ọdịnala wee nwee shoda onye ka eji wee kọtụọ ndị nna nna ya. So kịta anyị chọzi ka anyị use the same method of teach them when they are still young. Bido mee documentation onya before ọdịnala agha agbasabu propagation the way we are doing it now, but thanks to social media and thanks to the gods, maka some of our ancestors are reincarnating back with great wisdom. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-achọ ịkọwara gị bụ na ogbugbu egburu mmadụ egwu ọgwụ dịrị onwe ya iche na ihe mere nna gị nwere ike ọ bụrụ dibịa ma ọ bụ nna mụtara nna ha bụ dibịa, mana dibịa ọlụrụ bụ dibịa ọ gwọrọ ọgwụ, o nwere ike ọ chọọ ka ọ bụrụ ọkamgba jee bute oke ibubo oke ajọ ọgwụ o ji wee mee ọkanga. O ngwa ndị dibịa mgbe ochie wiri ewu gbaa afa dara ụda ịbata na be iti ga na-esi na bi ọkpọ ọgha afa gwa gị ihe iji maka ya wee bịa ihe awa oke ose o riri brank wich o ji agwa gị ihe niile. So o nwere ndị riri mee ihe niile mee ihe jeto egbu, o nwere ndị gwọrọ ajọ ọgwụ aji wee ma odogwu. Maka na mgbe dibịa mgbe ochie ọ bụrụ na ijiri ọta egwu ị na-ewu ewu ihe jeto egwu iwe egosi na egwu dike o wee mesi agwụwa ajọ ọgwụ dị iche iche. Ajọ ọgwụ anwa ndị nna gị ụfọdụ ndị nna nna gị ha ji gwụọ ọgwụ ka e wee na-eme disapia. So ajọ ọgwụ niile ahụ o ji wee mee ọkanga o ji wee mee odogwu ọgwụ niile ahụ weda ma ọ bụ dibịa ma ọ bụ na ọ bụrụ dibịa mana onye ọdịnala mana ọ gwọrọ ọgwụ eji eme ọkanga. Ibụrụ ndị gwọchara ọgwụ esoghị mfe ọnwụ na isobe ọfụ when I was growing up. O nwere mmọnwụ ya gbachaa na ọgbọ etu ọtụtụ ofu isi aka ọ dịnata isi agụ isi akpọnwụ kọnto datri next day fụna isi akpọnwụrụ akpọnwụ ifubere ya. Ịbụ ndị na-agbara aka rigo elu nkwụ were ụkwụ jiri shu nọtịn were ụkwụ ya zọpịasịa nkwụ niile zọpịa ihe niile na etuo ifubere ya. Ọ na-eme ya na-etu ya afa na-ehe ya. O mechaa ọkanga anwa mgbe ọ bụrụ mgbe gboo anwa imecha ụdị ọkanga anwa ịchọgoro ụmụ nwaanyị 100 ya arụta a na-ehe elu gị. So ụfọdụ owu ọgwụ ndị nna gị ha ji gwọchaa gwụsie ọgwụ ike. So ụfọdụ ya asị ya na-emere nke nwa nye mmadụ ọ nna gị mere nke ahụ ọ bụrụ Igbo spirituality sendere ya. So o nwee famili nnukwu nnafa maọbụ nnafa ji gwa ajọ ọgwụ nye mmadụ ma ọ mee nke a o wee na-enye nsogbu, unu ga-eje solve problem dịrị ụlọ. Ọ bụrụ ọdịnala Igbo sendere ya, ọdịnala Igbo asịrị ya ji enyi mmadụ. Ị na-aghọta? Some of these things was done in error. So he ga-eme bụ ọ bụrụ na ewe descendant of such a person kwa aka pilot si na aka gị na okwu ga-adịrị ya n'ihe onye metara ya were isi eburu n'ihe ịmarọ anyị amaghị ka e reprint ya gị ka ị nwere onwe gị. And never you support ihe ọjọọ, never you go along in the same way your grandfather or your great grandfather gara site n'ụzọ dị otu i liberate onwe gị. Mana mgbe ị bịakwara banye n'ibi ndụ n'iso ụkpụrụ nna gị maọbụ nna nna gị, ị maa na ihe consequence of ihe ahụ o metara ga-eso gị. Mana mgbe ọ bụla i break the yoke kwuo na a spade is a spade na aka gị na ihe adịrọ na ya nwere onwe gị nwere ihe na-aghọta. So ihe na-achịkọwara gị bụla ihe ọ bụrụ na nnukwu nna gị gwọrọ ajọ ọgwụ nwee ike ọnwụ ike adị na be ụlọ ọ bụrụ ihe o metara, ị ghọtara ya? Maka na onwe onye ga-eghaji igbu n'ike ọ ghara ịda abụghị ọnụ. Ọ dịka ụfọdụ ndị mmadụ a na-egbusi ndị mmadụ kịta niile na-eme ọfụ whatever na-egbu ndị mmadụ na-eme kidnapping na-egbu ndị mmadụ na-elepasị. Mgbe anwụ ị na-eme datịrị onye anwụ ị na-egbu ga na-ele kọsụ ihe ime na ọ marịkwara gị mma. So ihe niile anwụ ị na-eme mechara emecha agbacha egwu n'anụ emesi onye mere nsogbu na family whoever that is involved. Onye mechizie ị na-ebu ya n'ọdịnala ome ọ bụrụ ọdịnala si ya ọdịnala esendịrị ya ji egbuo mmadụ. Sam I remember ụmụnne anyị na be anyị a na-enwe nsogbu na mgbe ochie wee nụwa ọkụ wee gbuo mmadụ, ndị a gbara ọsọ ọchụ maka na ha ama the consequence na agbacha egwu nọ na n'ugwu. Ka m kwụsị ebe a. So ihe m na-achịkọwara gị nọshel bụ na ajọ ọgwụ ọbụla nna nna gị ha gwọrọ bụ ihe eji wee mee ọkanga. O nwere ike ọ bụrụ ka o wee na-eme disapia wee na-abụrụ ọgbanta na-agba ha ya esi anụ ihe na-abụ ihe o ji mee ọkanga. Ụlọ ebe ozi na ọdịnala ọ bụrụ ọdịnala sendịrị ya ihe ahụ ihe o ji wee mee mpompo
ọ dị ka kịta a na-ekwu na onye na-afụ kịta ụmụazị kịta na-eji ebute ike o jee gwuo oge ọgwụ gwuo ajọ ọgwụ ka o wee bute ike emesizie isi n'ụka maka na ọ na-asa matu ọụka sendịrị ya ọ religion ọ na-eje sendịrị ya ji egwu oke ite ọnyanwa ọ bụrụ ọnyanwa ihe ahụ ihe o ji wee mee odogwu mana ụfọdụ ya n'ọfụ na ụlọ adịghị ebule mụzi ụka isi ya na ụlọ ebule mụwa ọdịnala asị bụ na onye ọdịnala si ya ji eme ka m kwụsị egwu ebe a ihe a ji n'aka na ịghọtaghị ihe dị iche ihe gbasara charm making Igbo spirituality na anyị kwuru na charm making dị iche na Igbo spirituality. Igbo spirituality bụ a spiritual movement etu esi ebi ndụ and respecting the gods of the land and the laws of the land. Mana ịgwọ ọgwụ bụrụ onwe sayensị n'ọrụ onwe mmadụ mụtara amụta o ji for selfish interest ka o wee bara ọ chọrọ ihe kpata o ji wee bụrụ ajọ ọgwụ bụ na the intention of the person na-agwọ dị ọgwụ bụ ka ọgwụ a dominate ya hypnotize ya nara mmadụ nke ya ọ chọrọ ifolo normal natural process of ihe ewu nke gị ya ruo gị aka ayọtara ya mana ihe ọgwụ a ji wee bụrụ ajọ ọgwụ bụ na ọ buterute ọ dị efolo natural principle ngabasị ka ọ nọ ihe ọ bụla ọ fụrụ ọ na-eweta ọ ya anarụkwu nke mmadụ tii na nke oke iwe ebuo and ọgwụ na-ebu ebe o wee ebe ọ ya egburu o jiri aka ekpawa nri ọ ya ka anyị si gwa gwụrụ ọgwụ maka na ịma ama nke bụ oke ihe ama na o nwere ihe bụ mmadụ ji eproteti onwe ya ihe ama na o nwere nke bụ o metara buru mana ihe chọrọ bụ nke eji ebute ike nke eji agbaji elike nke eji agba Lamborghini ka ị na-achọ so dị afọ adị chọrọ proses ebe ọnwụ na-egosipụta n'ego ọnya ka nsịrị n'ọdịnihu so ihe m na-achọ ka mara ihe bụ ọdịnihu mana na mmadụ bịara bịa etu egbo iburu ọgwụ ọnwụ na bịara bịa ọgwụ a alụọ ihe ị metara oso ka a bụrụ ajọ ọgwụ maka na mmadụ na-eproteti onwe ka ha dị iche mana nke ọ bụla ị chọziri ka i wee wuru na-eri ndị mmadụ ka i wee buo ka ha dịrọ mma so and ana m agwa ụlọ sayensị ka ọ bụ na ọ dịrị onwe ya iche na Igbo spirituality ka m kwụsị ebe anyị nwee ajụjụ na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka a gbara gị afa miri emi send them message na WhatsApp 0813-8243871 ma ọ bụ 08057837672 yes ọ bụrụ na esonyere anyị n'eziokwu TV ma ọ na YouTube ihe afọ nọmba ndị ahụ ọ na-aga ụbọchị tata agụọ m ụfọdụ isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu ma nwoke ma nwaanyị ndị nọ n'oru na ndị nọ n'Igbo ọ kachasịrị isi ndị Friends of the Temple, Children of the Temple ya na ndị niile sonyere anyị na-ajụ ọnwa maachị a sị m na ọmaka ga-emere ụlọ a sị m na onye na-achụ nnọọ ya ada onye echecha ihe ọjọọ ya eme ụlọ ya ma onwe onye isi ụlọ na-awa aja ya were nke chụọ a sị m onye